Mmiri Ewilo Ọkarakwụ apụtago ya bụ mmemme festival eze nwanyị Sọbali na Ịgbariamụ. Anyị maara na ọ bụ tata bụ 8 Jenụwarị 2023 ka akara na ọ bụ ụbọchị a ga-eme ya bụ mmemme. Kịta ahụ ọ nọsịrị ọgbọ kịta celebrity traditionalist Chief Olunga ka enwee ike na-akọbata ihe anụwa.
You sophisticated, not my
Thank you. If you want to test this,
I'm giving this for you to snap. I see. Actually, now we cheer. Now we're going to say so. Ndi na bamba biko de kwano. Kwado kwano ozugbo kwado kwano ndi na bamba for that. Onye na-eri ego a. Chai. Ihe ze nwa isabali go besi gidi si ewu. O ga-eme ki ide se 500. Ihe mecha wepụ aka na 200. Ba na 500 to 1000. Onye na-eri ego.
Because they cry so much. It does not stop you from appreciating them. You can appreciate them. I can appreciate why. You can appreciate these people. They are wonderful children. Please, you have to appreciate good things. When I see one, I appreciate. This is the first time I am seeing people presenting welcome song in a mean and a way. This is good. This is commendable.
All right. Biko money ne do jigo kita biko unu abata hana kita now. A ga-enwe a kind of confusion maka na mo gbara kita nsogbu ade. Ihe anyị na-akọbata bụ traditional warrior dancers are they here? Biko ọ bụrụ nọ ebe a biko unu egbusina ya oge obere oge kita unu asị na amara unu jump. Since I began this particular occasion, we have been calling the wrestlers to come. Abodo, Pakaka Passat, Nela Kalukuze. I had the Weba. Makata Muruo now. Ibariam traditional warrior dancers. Where are they? People come and show what you have now. To avoid and they put down as an archer, but Nollywood, you will not cease to amaze me. Okay. Oh yeah, because you go on the go see now, I'm with teaser. People watch and teaser, it's a teaser. I'm looking at you. Watch and teaser between no you good. Odona never man nke na yebu mmadu onye ka se ba na ya fa ewo okoto otoku nse agbomo biko watch aka ka teaser o dey hip hop maburi e debe kana maburi nwoke mbisi eju aju no fa ha na akọ so afọ e maburi wa afọ ya talk of ibu ni wuku ndị Nollywood they will not cease to amaze me. Hey, okay, the children don't come okay, you papa. How about they call you papa? Or couldn't say, hey, Jesus. Hey, or couldn't say, Abba. Or talk against a bamba. Or not talk against a bamboga. You put aqua. After you for you put aqua. Hello, man. No man. After, or do you wear you put aqua? What was your number? Didn't make a warrant, one who said, yeah. Abuko emeka nwa aka alọ nke emeka nwa arọ na ya kpọtọ ọ bụ onye isi amana m onye nke ọ bụ ya bụ Undertaker ndị ya akọ ọkụ ibe visi de ko kwa di fe na ni hey million wilo ego ni Nollywood na abo ike sira wa na ba nka Oruana. Toroni ano kudia yi. Bone tu kambere darenu. Nyo na saka. Na ike agwụgwọ ndị a umeji amụ nwa dozi. Umeji amụ nwa no dey again. Chai. Ihe ndị anyụrụ n'ụwa ha anyị go kpamkpam. Kedu ike a ga-eji kpamkpam? Gaa mụta na ike Emeka nwa aka alọ ọkwifu na Emeka alọ o jidego ụdọ na anị oge ntị di mbadi
Mikpen! John! Ebe si ka onye na-aka ya. Aka m ogologo. Aka m ogologo. Aka riri m gị. Aka gị sie ike. Ịgbara m penu. Mmiri ewiro nyechiri m afọ too much. Oh yes! Mmiri ewiro nyechiri m afọ. Iwe pụta mkpa. Hey! Ọsọ achara ejibere. Ebigwe gwe ọnụ gwe. Emeka arọsị ụdọ mbọsị ọzọ ga chalenji zikwana ya. Ọ na-akọwa na ụdọ na-akọwa na ebe ọ ji win ya bụ na mmiri enwe ile nyochiri ya afọ. Iri jiri ofe too much pụta babara ịgba mgba. Eche m na bụ eriju afọ agbaba mgba. Ama na a na-eri half. A na-eri half tupu a na-agba mgba. Ebiko ọhara. Onye kwunu ya. Ọ ndị a wụ tiza. Tiza. Chelụnụ. Unu agbazina mkpa biko. Ndị mgbe mere ka ha ji anya. Biko, ọ bụrụ na ị na-ebe a, ị so na ndị drama group. The drama get ready. Ndị drama, are you ready? Ndị drama be ready to display. Ndị ichie eze nwanyị Sọbalị, become ready. Alright, biko, anyị na-akpọbata ndị drama. Dịka ndị drama na-abata, ndị news, you get ready. Biko ready, the news, akụkọ ụwa. Biko, anyị achọghịzi igbu oge, a na-egbu oge dịka akwadoro ike. Mmemme akwadoro ya ọfụma. Mmemme akwadoro ya ọfụma o, ada amara ihe ama. Ndị news ka a na-akpọpụta after ndị news. After ndị drama bụ ndị news, mana nke ọbụla dị ready ebu ụzọ mee ya ozugbo. Ndị news, ndị akụkọ ụwa, ha adịgo ready. Agbọgidi midia nọkwa ebe a, agbọgidi midia. Ndị na-eso ụzọ eziokwu na ndụ. Fa na ebe a. Mmadụ rich daalụ. Mmadụ rich egwu iwe na-ekere gị daalụ. Nwanne, ihe anyị na-acha dị sie na sie ka nkịta azụ ibe ga-echa mmụọ. Nwanne Chineke na-etinye ya azụ. Ndị nwaanyị chọbanye aka ozugbo. Hapụ mmadụ rich ka ọ bịa gwa m na ya na-amụta ihe ka akọ isi. Hapụ mmadụ rich ka ọ bịa. Mmadụ rich nwanne m na-adị ifu nwoke ifu ogologo ime ọ dọwụrụ ime ọ ga-atụdị ọgwụgwụ rich na China rich na Indonesia mmadụ ọ ga-adịghị ndị akụkọ ụwa adịghị ready. Akụkọ ụwa after akụkọ ụwa ya news enweta ndị drama ọ dịkwa ka ndị drama ọdịgo ready. Dịkwa ọ dị akụkọ ụwa na be ha mgbe ha dasiri ike ọ nwoke bụ ihe akọ nwaanyị. Ọ nwoke bụ nwaanyị. Oke nwaanyị nwoke ka ọ nwoke nwaanyị. Ndị news ya ama m. Ọ nwoke oke nọ nwoke nwaanyị. Oke ọ mba ihe ọ bụ eze na lọlọ. Damaging director. Ọ bụ ọdameji. Ọ gaghị mụkwasị English. Lekwe n'akụkọ ụwa. Si nyefe dis microphone ka ha kwupụ ka banye anyị nke na-eme eme. Biko nyegara anyị nke na-eme eme. Unu adịgo ready? Ndị news unu adịgo ready? Okay. Amaghị ihe hapụ. Onye ya ebido. Anyị na-enye unu. Kwupụ ezigbo. Ndị dị ka ha bịa kelee mmiri
mmiri nwilo bụ African Tradition and Young Women Club. Aba ekele ka m chọpụ nke m nke nchọpụ na-enyewere anyị chansị ndị news enye news biko o emegidekwa ihe ọ na-ewere okeshọn mụ okeshọn e nyere n'aka ọ na-ewere kwuo na ọ na-atụ adịba African Tradition Young Women Water Club dịka m na-ekele mmiri nwilo ọkalapụ ka ihe news ebe a thank you. Daalụ na ndị nne daalụ na ụmụ nwaanyị ọma African Tradition daalụ ahụ kee ndị ọzọ na-abatanụ ngwa nye dị n'izu biko ndị ọbụla na-abata chelụnụ biko unu ewe n'iwe biko one after the other since ka m na-akpọ onye ọbụla onwe onye chọrọ ịpụta mmiri ya wiri apụtago kịta onye ọ na-elechara na-abịa maka akụkọ ụwa Maazị Ego na-achụ arịrị nke nọ n'ime Mariam Ọkalafọ gụrụ ya n'asụsụ Bekee ma nye onwe anyị mụ onwe m bụ ngara kwesịrị nwanyị Oriakụ di ya na-ejere ahịa ndị asịrị nakwa Ichie Maazị Afrụkamkpa Afọ onye ọ dị n'aka ya libe adị ama echi ama anyị wee tụgharịzie anya n'asụsụ Igbo gee na anyị si n'olu unu nụrụ ihe gbọrọ anyị isi akụkọ ọhaneze ndị Igbo ndewonu ndị nze na ọzọ ndewonu biko nke onye chiri ya zelo anyị si ka anyị were ohere a kelee ọmarịcha nwa ikorobịa Bushi Prince Dr. Chukwuemeka Nwakalụ nke unu ji mmiri enwe iro were malụ n'ime Mariam Ọkalafọ egedege bi n'akwụ onye Chukwu okike bi n'igwe sitere n'aka ya wee zọpụta ọtụtụ ndị mmadụ na obodo Mariam nakwa mba ọzọ. Chukwu okike Abịama sitere n'aka nwa okorobịa wee chụọ Maazị Agụụ nakwa Oriakụ ya bụ enweghị m ego na bụ Rai Pocket. Ọgbara ya bụ ode akwụkwọ nakwa ada ya nwaanyị bụ Itimpataka ụkwụ elu ala na obodo Mariam nakwa mba ọzọ. Ma ọ kachasị n'ebe ọtụtụ ndị ichie nwoke na ichie nwanyị, ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa, ụmụ agbara nakwa ebe ụmụntakịrị nọ, ụmụ nwoke na ụmụ nwanyị eze nwanyị Sọbalụ wee jikọọ aka ọnụ wee bụrụ ụba ekene bugere onye isi afọ Bushi Prince Dr. Chukwuemeka Nwakalụ mmiri enwe ilo General Overseer. Anyị wee na-asị ya na Chukwu okike Abịama nakwa Chukwu okike ọdịnala ga na-agọzi ya na Oriakụ ya bụ mmiri doro edo Ijeọma Nwakalụ. Nnukwu mama ya bụ Oriakụ Mpili Nwakalụ nke eji onye nwe ego onwe ụmụnna wee mara. Ọhaneze ndị Igbo biko ka m chọọ n'ofu ajụjụ. Mmiri enweghị ihe ọ na-ezinụlọ ya enwegokwa ụmụnna kwa na ha enwebeghị. Biko zaa ya ihe onwunwe. Eze nwaanyị Sọbalị baba azụ. Eze nwaanyị Sọbalị dudu ba. Eze nwaanyị Sọbalị oke ngele nwere akpụ. Eze nwaanyị Sọbalị omena ogbenye ihe ọma. Eze nwaanyị Sọbalị arụsị jere obodo oyibo. Eze nwaanyị Sọbalị ọka arụsị nwere igbo. Eze nwaanyị Sọbalị ara na-azụ nwa.
eze nwaanyị Sobali o mere nwaanyị ọgọdọsiri mbubiri, eze nwaanyị Sobali Queen Mother of Seven Rivers, eze nwaanyị Sobali Mother of all, eze nwaanyị Sobali Nworoki, eze nwaanyị Sobali ofe ngere dị n'Ịbarịa, Ogbute ọdịkọma ngwa agụ, ọgwụkwa agụ ọdịkọma bute ọzọ, eze nwaanyị Sobali gị iwe aka. Eze nwaanyị Sobali enyere ọtụtụ ndị mmadụ aka, ndị si obodo dị iche iche nakwa mba ofesi. Eze nwaanyị Sobali mere ha ọkụ anwụ anwụ, ya mere were ọsọ ọsọ na ije bịawa, iwere anya gị mara onwe gị ekeresimite n'ime ezumezu Sobali. Anyị onwe anyị bụ ndị nta akụkọ echezọghị ikele onye isi anyị ma bụrụkwa chairman anyị eze nwaanyị Sobali home and abroad, Ichie Oscar Anyanwụ nke eji ọchịagha n'Ụmụoji onwe ya na-atụ egwu wee mara, ya nakwa vice ya bụ Nnanna Onumba nke eji ụdara na-adala ọra na Turkey wee mara, nakwa ndị ọzọ ya na-arụkọ ọrụ dịka sekretrị na vice ya, chief provost nakwa asistant ya, ma echetaghị ndị ọzọ. Anyị na-asị ha na ọ ga-adịrịrị ha na mma n'aha Chukwu okike ọdịnala. Gee m ntị unu nụrụ ihe ghọrọ anyị isi akụkọ. Chukwu okike abịama sitere n'aka nwa okorobịa a na-akpọ Chief Prince Dr. Chukwuemeka Nwakalụ wee chụọ Maazị Agụ nakwa Oriakụ ya bụ enweghị m ego na bụ Dry Pocket. Ọgbara ya bụ ụjọ akwụkwọ nakwa ada ya nwaanyị bụ isi mpataka ụkwụelu ala n'obodo Ịbarịa nakwa mba ọzọ. Ọhaneze ndị Igbo, bikonu ka anyị gbaa aka ahịa. Mgbeke, bịa. Mgbaagbo, onye asịrị gbakwute, ọ gịnị? Mgbeke, bịa, o nwere ibe m chọrọ ịgwa gị na-eme ugbu a. Dama Ọhaneze, Mgbeke, ị makwa na o nwere mmiri Ịbarịa m nwere a na-akpọ ọsọ abalị m. Kọrọ m akụkọ. Mmiri nweni nwere agadaga nwaanyị nọ na ya na-akpa ike. Mmiri nweni na-enyekwa nwaanyị aga nwa. Mmiri nweni na-enyekwa nwa agbọghọ di. Mmiri nweni na-agwọ ọrịa dị iche iche. Ọ na-agwọ poizin, ọ na-agwọ ụlọ ọkpa, ọ na-agwọ hepataịtis. Nkekazi nke bụ na ịchọrọ ego bịa na ya obunye gị agadaga ego. Akpata ihe na ya ma n'ọdị ihe alịka mgbe na imere ka mmadụ. A na-aga n'ụlọ ụfọdụ ezinụlọ m nọdụ na-aga n'obodo eze nwaanyị Sobali kịta mgbe ebi agbasibeghị. This is wonderful. Unu amakwa na ndị ahụ si na Chukwuemeka Nwakalụ butere ọgwụ wee kpọọ ya Sobali, nakwa ndị si na ọ na-ana ndị mmadụ akara aka ha esigo n'ụzọ aghụghọ wee bịa na ya bụ Sobali taa. Ọhaneze ndị Igbo, biko legharị anya n'akụkụ gị, imetụ ya aka si ya i mechara bịa. Nke a bụ maka ọnwụ. Ọnwụ egbuola Maazị Asịrịbaka Ute nakwa oriakụ ya bụ Ekworo n'ime Ịbarịa Ọkalabụ. Maka mmemme akwamozu ha. Mmemme akwamozu ha ga-adị ma ọnwa Jenụwarị gbaa mkpụrụ ụbọchị 7 nakwa 8, ya bụ ụbọchị taa. N'ebe ahụ ka anyị ga-asị ha
deenụ nke ọma. Aja agụ ga-akwụ ụgwọ, aja agụ ga-akwụ ụgwọ. Adiu asịrị gbakwute, adiu ekworo. Ka mkpụrụ obi unu bụ ndị chọrọ ịgbasa obodo Igbo arịa zuru ike na ndokwa. Amen. Please put your hands together for them. They are so talented. Very talented young ladies. They are making us proud here. Ọ gwala ka ọ ha anyị n'ọnụ. Ọ ga-adịkwa etu a n'afọ na-abịanụ. Anyị ka bụkwa mụ onwe m mụnwa bụ ngala kwesịrị nwanyị Oriakụ Gịnị ka ọ na-achọ? Ụmụ nwanyị na-esite. Gịnị ka ọ na-achọ ahụ ya na? ngala kwesịrị nwanyị Oriakụ di ya na-ejere ahịa ndị asịrị na-akwa achọrọ ka mkpa hụ mkpa onye ọdị n'aka ya ribe adị ama echi ama. Ka ọ bụ ọnụ ndị ọma na-ege anyị ntị. Thank you. Please put your hands together for that. Wonderful people. Konofaka, they have just tried. Lola na die. Ikebu. Kengala kwesịrị n'ụwa ofe ni akwa. Ọbagharịa. Na-achọ ebe ukwu nwede. Fọrọ dị mma ukwu. Ụmụ nwaanyị ikebu. Nwede nwaanyị pempe. Ukwu onye ahụ bakụ benchọ. Nwe ebe dị aka. Rata. Edepụrụ m anya dịka ụmụ ozi ahụ na-agụ akụkọ ụwa news. Uwe na-afụ ọdịka mmadụ. Asian rich. Ụmụazị kpatazila ego igwe. Kedu onye na-efede ego bụ iwe? Onye na-eji iwe na-eri ego. Ọ dị ka ego kparịrị dị ka anyị. Ego kparịrị onye atụ mmadụ. O were iwe na-eri ego. O ji iwe eri ego. Biko si jụtara m afọ ya. Oha. All right, I'm on a amateur drama now. I will bring. Right this moment, I know Chuck and the drama because drama. Here they use 5 minutes because you watch and a while. Because Achomka, open the drama. Here you get a for 5 minutes. 5 minutes. Over 5 minutes. So if we ndị news dere ebe a ihe a na-eri ụda 20 minutes dịte na-abịa agbagọta n'isi mana ihe emezi isi njikọ udo bụ mgbe dịgịrị na-achọ ọ na-amasị akwa ọ na-achọ ukwu ya achọ ike kwụrụ ọtọ gwụ ọ na-achọ ukwu ya achọ mgbe ahụ ọ bata ife adị n'ọba dadi anyị adịrịghị na mma Don Kelly na Istanbul ọbata ife adị n'ọba ịma ndị ọba na-emesi ife ike ọba enweju umeanụ ọba wụ strong people strong ha dị enweju umeanụ ịbata n'ọba onye ọ na-ama ihe ibi ya ma ọga mara ife ọsịsọ oha ọbata ife adị nwanne m ọ ya adịrị gị na mma ọbata ife adị nnukwu mmadụ na Istanbul ezigbo mmadụ Istanbul hey papa Daddy is in here while you think I'm going to tata. Ọ bata ife adị enweju man n'ọba onye ọ nọ n'ọba ma ife ibie ma ọga kpata ego ịkpatara ego ọga isoro na-amaka n'obi onye ezigbo nwa sọbalị Daddy si ka ọ gbara mfi ị na-akụkọ aka chelo ị na-akụ aka ejiri nwaanyị kịta otoge njakpu ibido kụwa aka ọbata ife adị odogwu nwanne m ọ ya adịghị na mma na-eke ori afọ na mfọ ezigbo nwa sọbalị in diaspora ezigbo mmadụ na Istanbul ọ ndị ji egwu igwe eko ha ji igwe eko ọ sị na ya agbara mfe tata nwata na ọ na-eme onwe dị nwanne zọba onwe gị ọ bụrụ anya kasị zọba onwe onye ọra zọba onwe ezigbo mmadụ ọbata ife adị
ọbata light adị abụrụkwa ịghọtago ndị asara ezigbo afa ọ pụta ogbunye ọsa afịa kwechiri agbọgidi nchọgharịkwe kedu na ọ ndị drama na-abịa drama na-abịa nụ ọ kwesị na sị kụwara ya aka na gịnị Ịsaranụ mba niile kani gwa ụwa oziọma Chineke dịsa mba niile dịsara kanụ oziọma Chineke bịara na mba niile gagharịa dịsapa ihe nyere ụmụ 5 minutes adịkwa ama na-ezibere ozi ọmụ hụ n'ezi na mba niile gagharịba dịsapa oziọma Chineke gagharịbanụ na mba niile gagharịa dịsapa oziọma Chineke gagharịbanụ na mba niile gagharịba dịsabanụ oziọma Chineke gagharịbanụ na mba niile gagharịa dịsabanụ oziọma pawọdụ gagharịbanụ na mba niile dịsabanụ oziọma pam bye never oziọma sista anyị bịara ka anyị zie ego oziọma akwụkwọ nsọ mere ka anyị mara na onye ọbụla nnabitere Jizọs Kraịst dịka onye nwe ya na onye nzọpụta ya ga-enye ya ndụ ebighị ebi sista rapụ ụmụ mpịapịa chi ndị anyị na-efe bapụta Jizọs ka Jizọs tọọ ga-abụ yes sista ndị ụka a sị gị agbụ nke juru gị arụ unu juru unu arụ na-akpagharị sọrị ukeligo unu isi chekwa m ntị sista hapụ ụmụ ihe ndị a n'ode ere sista Jizọs Kraịst bapụta Jizọs ka Juliana sista Juliana ị na ụdị ọ gị gwa nwaanyị afọ gị na di gị bi na Lagos gị na-asụ pụtụpụtụ eziokwu sista eziokwu akwụ ya eziokwu shọpụ ahụ kedu ya eleghị ya sista ọ dị mma kwụrụ na nwaanyị a ji okwu kwụrụ ụlọ ahụ ọlụ na 33 kedu ya oleghị ya moto iri ahụ o nwee kedu ya oleghị ya ọ dị mma kwụrụ ka nwaanyị akwụkwọ sista o nwere ụlọ ụka unu na-aga a na-akpọ onye isi ebe ahụ na GO o ji ọgwụ wee jide unu gacha ebe niile unu na-aga mmiri ma unu anwụcha unu ọsụnụ weta 1 million seed ka ngwa gị ana m agwa gị taa o nwere ogwugwu alụsị dị na bụ na a na-akpọ ogwugwu o nwere ọkwa ya kọta nwoke ahụ na-akpọ ogene o wee mebie ogwugwu a Jizọs kwuru isi mgbe ahụ ka ihe gburu ji wee bido ihe nnachi unu ịgwa unu kịta nke bụ ọnwa abịago ana m asị unu kịta Agnes ka ebe ị na-aga ụka erigo gị isi sọrị ị nụrụ dị 10 years ịdị ime ọpụọ eze nwaanyị malụ gị Holy Ghost fire ihe ha eme ya iwe nyere amosi obodo o wee bata o nwere nwa ịma ị mụrụ since 2 years ago a na-akpọ Chukwuemeka ọnwụ wee bịa gbuo ya isi epiti ihe nna chiwe nkịta anụnwa bụ ọ bụrụ na ị mere eze nwaanyị etu a nsi wee nọrọ ana m asị ọ bụ na ka ọ ha m n'ọnụ chegharịa ọ bụrụ m ga-echegharị a na-ekwu ọ na-asị na Holy Ghost fire ọ ya gbaba onye o tikwara isi mmọnwụ
Chineke mee. Ọ gịnị? Ka anyị pụba. Ewu ata m ibu n'isi o. Ọkwa ndị anụwa ndị mepasị na awụ ndị a na-eweta ọmụmụ ọkpụrụkpụ ego. Ndị a na-eweta ọmụmụ ego dị nche. Nji alụ ụlọ eme ihe niile m na-eme. Ọ gbasanara m mbakwa. Mba! Ewu amata m igu n'isi ma nkwe. Aga m eje na nke otu ọgbajie. Nwere ike ọkụ ọgbajie ka bụ a na-echebe ahụ. Otu ọgbajie. Otis. Ogbu onye mbọsị ndị na-atị atọ. Ọkatị. Maka mara nwure, mara nwu jaka. Maka mara nwure, mara nwu jaka. Otu ọgbajie. Pastọ. Otu ọgbajie. Pastọ. Otu ọgbajie ife emebigo. Ka ibe na-eme pastọ n'ibu n'isi otu ọgbajie. Ka ibe na-emezi nlala nnọọ ka ya okwu nkọtara. Otu ọgbajie. Aka ya okwu nkọtara. Ịmara otu anyị si alụ. Otu ọgbajie. Ka ibe na-eme pastọ na a ga-emenwu ibe a. Ya, otu ọgbajie mara ọzọ ma ndị alụwa na-eweta mụgbọ ọkpụrụkpụ ego dị nche. Ebe na nke gị. Ọkwa ha wa Chineke ha agbasasigo membas niile agbasasigo. Nke a bụ obere njọ. Ịma na ọbịakọrọ ụtọ obi ego gwunye. Mana ibe ya emekịta bụ na o nwere ọgwụ ngwọrọ dọwa. Ọgwụ ahụ ngwọrọ dọwa bụ mbuli ebuli gị. Ị nọ n'ụlọ iruo n'ụlọ ụka unu ibuli edọwa n'etiti unu ukwu unu. Ibe ọbụla ikwu bụ n'isi ọgwụ ahụ ya emekwucha. Ma ndị ọbụ ma ndị ochie ndị niile pụrụ apụ macha ya agbazi n'ụlọ ụka gị. Mana ibe anyị ga-eje ya gbagwa ahụ bụ ihe dị bụ 100,000. Ka m ebele ka m ọgwụ alụwaọlụ taa ịmarazi anya mụkwa abụrụ anya ekwen. Ozewu ogbe onye gbasịdụ na-atị ya ụtọ. Otis ma kpaa mara onwure mara onwe chaga. Ma kpaa mara onwure mara onwe chaga. Ma kpaa mara onwure mara onwe chaga. Ozewu Otis ihe bụ ọgụ ibuli elu ọrụ etiti ụlọ ụka gị. Ịdọba n'etiti ụlọ ụka gị. Ibe ọbụla ikwubi n'isi ọgụ ma niile ga-emekpu ma ndị ochie ma ndị ọhụụ ndị pụlapụ mmadụ cha ya nata nzikata. Pastọ ka mkpu ego mbọ ịtọ ịnọ ise isii ịsaa. N'ọgụ ha naghị emere gị ego. Ọrụ ha n'ọnụ blọọgụ ka ị gaa ịmala onye mbụ jee nke ọma. Ọ na-agwọ ncha n'ọgwụ. Pastọ na-akwa ezigbo ọgwụ bụ pastọ. Ọ gwara m unu ya agwa. Nne agwụ ụlọ dịka ebiri egwu. Pastọ onye ọgwụ ka ị na-agwọ. Pastọ mmechi ọnụ. Ọgwụ ka ị na-agwọ. Anyị na-ego mkpuchi ọnụ. Biko anyị na-ego mkpuchi ọnụ. Ego mkpuchi ọnụ. Nkụzi ahịa ọ ga-eri ụlọ ego dị iche ego mkpuchi ọnụ. Pastọ ọgwụ ka ị na-akwụ. Unu na-enye ihe na-eme ebe a taa ọ ya dị unu ka ọma chik. Ihe a bụ real.
onwe onye nke nchedokwere bụ pastọ nke m na-esi osidi na nke ya mee nwetakwu onye ebe nkere ịgwọrọ ọgwụ nke enweta onwe m mụ na ya zuo onwe anyị gbada iru na iru ọ na-asị m wezu okeke ihe mbere ime si pastọ ka onye ịchọtara ebe a kwee so na narị ibi elu si pastọ nye ihe na-abịa agbara ogiri ebe m na-agbara ụkpaka hei pastọ ime ncha mgbara ekele gị ihe mere na-ebo nze m ibie nze nwude nze na ala onye ọbụla echicha aja baa ụlọ mana ofeke kwatuo nze agụ ihe eji eme nze gbaa ndị nze ọgbada eziokwu otu a ka ọ dị. All right, biko anyị na-asị ndị drama endigo right this moment achọrọ m ka ebidozie enwere ndị ichie eze nwanyị Sọbalị okerubeghị Warrior dance. Traditional Ivorian warrior dance. If you are ready now, take the stage. Mana ọ bụla ha adịghị njikere kịta a ga-apefọm ozugbo 5 minutes. Ọnwa na Nsaba ya na lọọlụ ya na-ebinyere ka ha si eme otego n'ọnwa ribere ego ọnwa na-eri ego ka ochie moto otu o si enye ego ka ego si abata ya ọnwa ụmụazị nwa Nsaba ọnwa si Asaba ọnwa na Asaba dadi eri na paso nwunye ọdọpụ paso ọya lede lọlọ ọnwa ịchọrọ ihe ma ya gbara nya ya ihe na paso ha tinye m otu ha ya ha ka na mbara ama m ihe na-ekwu ọnwa na Asaba ọnwa na-eri ego tụ otu esi eze nwanyị Sọbalị ọnwa pastọ iri ego a n'usoro eze nwanyị Sọbalị ọnwa na-eri nwunye ya na-eri nwunye esi saịdị a na-eri ọnwa isi saịdị a na-eri nwaanyị chili ọzọ nwaanyị chili ọzọ a na-efezi ihe a ka a na-ata afọ akpata ọnwa na-eri ego ka a gasị na ada akpata afọ akpata ego kedu onye na-eri ego ibulu ka o eji mama ibulu na-eri ego kedu ebe a na-akpọ okwu afọ ya nna m anyị ma ọnwa nwere adreesị nwee nọmba nwa ebe obi ọnwa odogwu ọnwa ị na-eri ego na mgbomgbo na paso ọnwa gburugburu ọnwa na Asaba ọnwa erikọtago ego gị na chi ọnwa ada ma aka aba kwuru ebiri ebe niile were drone wee segodo ego na ada n'elu isi bụ isi ya na n'ọnụ mana enwere isi bụ ibi ya isi na-ebe ogidi n'ahịa na ana sọ ọnwa n'ahịa na ana ọ na-eti megide anya na ana ihe agwa aka ọrụ ọnwa ịfụkọrọ ọnwa na nwunye ịfọzi nwa bifụta ọkọ nwunye na-agwa nwaanyị chiri ọzọ ọgịnị dị ihe ncha nwaanyị chiri ọzọ nwaanyị na-ebi ha ebe a ka nna ajụ na ada atụ a na-atụkwa aka na panishe ịkwanye aka nkwete na ọkaghe ada ekwekọta aka tupu ha tụgara bụ ọrụ n'izu ọ bụrụ ka ga-eri ego maka Chineke ọ bụrụ mgbe na mgbe oge ntụsọfa ejenye na nwaanyị ọ bụrụ ka ị na-egbu ọnwa has already promised me nke ọma ya enwe ego anwụọ ma the age of privilege n'anya ọnwa ọtọ mgbe ụkwụ wee sị gịnị na tata na ọ ga-ekiri m nkweta na ọnwa na-eti mana ehihie ma n'abalị Asaba ọnwa na-eri akwa ọnwa ị ga-eti na Asaba na-eti ọkọ mmadụ ka a na-agwa
We don't want to educate, mommy, you're so much. We don't want to educate. I tell you, Mama, they see. We don't want to educate. Mama, they are happy to come from their people. I thought I'm hey, it's not like she is a traditionalist. She is a traditionalist. I want you to follow her. I want to my chicken. Hey, can you put a why you hey, okay, why you why? Okay, I'll you say why? I don't know why. I swear that you want to consign. But when you say, why, Mama, you said I want a shower. You tell why. Why I want a shower? Hey! Hey! Yeah, I have to go to the car. But I'm putting you in the car. Bring you some happy. We're going to be. I'll go to the Sunday. What's the good with that? You guys are happy. This moment, I got over town. People, now about the warrior dancer. The warrior dance. So I am dance now. People come here. Yes, I'm going on ahead. The Iranian National War dancers. Nonsense at the table. Please, where are you? Come forth. Because I'm not prepared to go. Two more people are a problem. Who was the one suffering in that one? Wonderful people. I'm never going to happen. My name is Telecom. I'm going to Telecom. People never going anywhere.
Nwaanyị ọcha. Ekwenye kas. Nwaanyị ọcha. Nye na-agbaka n'isi o. Kas Chigozie. Chinasa Akutebe, where are you? Kas Chigozie. Kedu ese nwaanyị na-eri ego? Eziada na-eri ego na mbombo. Eziada ị ga-eri ego anyị mara mma. Okay, what are you now?
As long as you are young, you can sign. I wonder how we do it. How to say, how I can walk with I saw no. I saw no. What can you do? What can you do? Question at 200 or 100, question 100 or 1,000. Why you go food in here? Why you go food in here? Why you go? Why you go? Why you go? Here, never come out. Why you go? Here, never come out. Why you go? Here, never come out. Ọwa Davido ọwa Chinonso Davido ọwa Davido ọwa Davido nye nke m n'aka Davido nye nke m n'aka Davido nye nke m n'aka ọwa chọkọ n'ọkọ Davido ọwa na nwunye na-eri ego mkpụmkpụ
Traditional dance, warrior dance. Thank you. Let my Davido chin on so. Thank you. You provide this for me. Actually, One time. All right. Because before anything,
Hello.
n'anya na ịhafụ na ndị niile enụwa yi akwa dị iche nọ in uniform bụ ụmụ Sọbalị ka fa bụ ife niile anụwa bụ ụmụazị eze nwaanyị Sọbalị mere ife ọma ọfanwa bụ ife enụwa ndị afọ na ha si eme ego ka mmiri onye mere oje kene ekene ndị anụnwa bụ ụmụ Sọbalị eze nwaanyị Sọbalị emegofa mmadụ ndị afọ ka padịsị ndị afọ na ha na-amụkesi ndị niile anụ ọ bụ ụmụ Sọbalị eze nwaanyị Sọbalị na-akụ ike ụmụ eze nwaanyị Sọbalị ọ bụrụ na ị chọọ ka ị dị ka ndị nụwa bịa so n'ihe a na-eme ka eze nwaanyị Sọbalị wee gọzie gị mee gị ka ị bụrụ mmadụ ise
Thank you.
I don't ask now. I don't ask anybody. I don't ask now. I don't beg for it. I don't onye anụnwa now bụ mmiri enweghị n'otu nwanyị. Lọlọ sọbalị dị ebe a. Lọlọ mmiri enweghị n'ọkara akụ. Ya nwa dị efe.
Stand where you are now.
Give me the best. So you know that that's not my work. Now this is supposed to be your work. These are not this thing, but just tell them. This guy has to be over his foot. Okay, look at this. I don't my colleagues Answers, do your work, do your work. Huh? No, do your work. This your proposal here, not for fans.
And if we get bad now, so you have to comment here. How rowdy this place is. And everyone is at all. How rowdy this place is. You have to comment here because you are here live. Whenever there is space, you can't say anything. You can't say some space here. Can you see the person who is in that?
One of these guys now.
Ọchịchị agbaala. Biko ọ bụrụ na ị ga-enyi gị nwaanyị bịa ebe a na-edokwu ya maka mma take-away. Ọ bụrụ na ịdị nwunye gị ga-abịa ebe a na-enye anya ọ sị ka ọ lụọ nwaanyị sobie biko maka mma take-away ụgwọ ndị ji moto bịa. Maka mma take-away ejikwa 1,000 na nwa ndị nwaanyị biko gị bịa. Ọ ụgwọ ndị ji moto bịa o. Ịdị enyi gị nwaanyị wee bịa bụ ha bịa nwụrụ azụ ọkụ na kwara kwara. Ọgwụ na ọ na-edu mmanwụ na-eji ọgwụ anyị na-efekwa ajụ onye ọbụla chakwala mmanwụ ọgwụ ọ na-edu mmanwụ aga ọgwụ ọ na-edu mmanwụ aga na-efe ajụ onye ọbụla chakwala ahụ mmadụ ejikwa ọgwụ ihe m abụrụ mmụọ niile n'ebe a eze nwaanyị ka azụ maka eze nwaanyị ka a jụ abịa ncha eze nwaanyị ka a jụ abịa ncha ọ bụrụ ibu ihe ọjọọ n'obi na-abịa ebe a ọ ya ndekwa gị n'obi otu ọbụla ihe biko chekwa nlefu ihe ngwe ọ bụla eze nwaanyị ka ọ gwara m ga-abịa ebe a biko chekwa nlefu oge nne m ka asị m nnọọ ọ ka ewesị na mba
One nuso na ajacha na abata. Ai. Ofuni me nwaso mali na emekwa mmọnwụ. Dia me bela ajo fifa, so dia me bela ajo fifa. Na mmọnwụ Igbo ji eje mba. Mmọnwụ Igbo ji eje mba. Sọnsọ ajo fe bụ nnukwu mmọnwụ. Na-eji na enwe nwa na-aga ije. Sị na Abuja ka ọ na-eje na nwa nwaanyị a na-eru Abuja. Pụọnụ n'ụzọ ndị ka pụọnụ n'ụzọ. Pụọnụ n'ụzọ maka na achọrọ nwanne dị na mba. Nwanne dị na mba daalụ ebe igwe na-ekene gị daalụ nnukwu mmadụ. Ọkwa aka m nwanne dị na mba. Nwanne dị na mba na-eme ebe a. Ma n'eziokwu. Nwanne dị na mba. Odogwu nwere ife. Ma n'eziokwu. Odogwu nwere ife. Nwanne dị na mba. Nwanne dị na mba. Ezigbo nwa Asọbalị. Nwanne dị na mba. Nwanne dị na mba. Yee! Si ma ele nke emere ibe. Nwanne dị na mba ya.
Thank you.
Thank you.
Ibu nwata nwaanyị ọ bụrụ na ị nwere arụ nwoke na-erisi ibu gị na-enye gị mugwu ọ bụrụ na ị nwere arụ chọwa basa ka ịlụta chọba agbata basa ka ibu ya gị nwere nke a na-enye gị n'oge
All the way from the valley, all the way from the valley. All the way from the valley, all the way from the valley, I'm supposed to have